Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Chinedu chọrọ ịmata otu nna ya ukwu si wee nọrọ. Ọ bụ ezie na Chinedu agaghị aba n'ime ụlọ ahụ n'ihi na mmadụ anaghị aba n'ime ụlọ Akụbụzọ. Kemgbe Chinedu bịara na be ya, ọ maghị ma ime ụlọ ahụ ọ dị oji ka ọ dị ọcha. Ọ bụ Akụbụzọ na-aza ya ihe dị ka otu ugboro n'ọnwa. Chinedu chenyere ntị n'oghere ụzọ gee ntị ogologo oge ka ọ mara ma ya a ga-anụ mmegharị nna ya ukwu ma ọ dịghị ihe ọ nụrụ. O mere ihe a ugboro ma ọ hụghị isi ya. Uche chesibere ya ike, ụjọ tụkwara ya, agụụ agụsịala ya kwụsị, ike adịkwaghị ya ma ọrị. Ihe ọ ga-eme gbara ya gharịị. N'etiti ehihie mgbe anwụ juru igwe, Chinedu gara ọzọ n'ụzọ gee ntị ma ọ nụghị ụṅara ijiji ma ọ bụ nke odudu. Uche gwara ya na dịka akịdị kwuru na ụla kwere izu abụrụla ọnwụ. Ka o sinadị, o tichitere obi, kụọ aka n'ụzọ, kpọkwa nna ya ukwu otu o si akpọ ya, ma ọ zaghị ya. O megharịkwaghị ahụ iji gosi na ọ dị ndụ. Mmiri amaala ehi n'anya. A ga-esi aṅa akwa onye ukwu wara? Gịnị ka nwatakịrị dịka Chinedu ga-eme? Nke a bụ ihe Chinedu na-eche n'ime onwe ya. Ọ bụ ya nọrọ ka ọ bụ ya gbala. Ụwa gbagwojuru ya anya n'ihi na ọ hụrụ ihe karịrị ya. Otu uche sịrị ya gbaga kọọrọ ndị nkụzi. Otu uche nke ọzọ gwara ya agakwana akọrọ ha n'ihi na ọ bụ ha debere nna ya ukwu n'ọnọdụ dị otu a. Nke a ka Chinedu na-eche n'obi ya, wee na-atụle, wee nọdụ n'ọnụ ụzọ ahụ na-eche ihe ya n'ụwa ga-eje. Ọ na-ebe akwa na-arịọ Chineke ka o nyere ya aka mee ka nna ya ukwu dịkwa mma n'agbanyeghị ihe ọ na-eme ya. Gbanịa na-esonyere m n'ihu akwụkwọ a bụ Ọkpakụ Erieri ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndeewo, ka o mesịa.